na God ni Obodo like it and Obodo like we see modern now what these days if I get me na always modern like to what smart mo take it na so I put it more put it make na work I cannot in on point I blow I use make I always work so it is so supposed to I many feels we believe now either on just come that's of my no of my boss I cannot give you look yourself I cannot send this here now. Listen there na WhatsApp. Ọrụ nne ewu. Anam na WhatsApp. Ejidiri phone eme WhatsApp. Oke abo embu. Nonsense. Ụmasa na no gogo adọrọ mma na yes. Yes. Ji nwaya. Yes. Agini, ichi mo so kara no keketa. Ji nwaya, ada nusi ogo. Yes. Oga o gi meet. Nwaya. Na reba. Nenu young possible kunu. Mbona na age unu. Omo la pepota. Aha ya bu Lucy. Aha ya bu Francisco. Omo Francisco. No no. I like me hunu na. This ananya. From this rokulo bia kan go. Le na anya. Anyị ncha bụ nwanne. Ma ịdị ọcha, ma ịdị oji. Anyị ncha bụ nwanne. Agwa me na agbogo m mmadụ na opi iwe ka ọjụ. Jesus. Otu o. Onye Igbo ka ịbụ. Onye Igbo ka ịbụ. Netom na street. Ifu Igbo bụ ofu. Mụ abụrụ onye Igbo, Igbo bụ ofu. Mụ na anụsị n'ọkụ. O, dịrị nụ ka nwanne. O, achọm ka ịkwụ ya n'aka, kwụ ya n'aka. Otu aka si ebe. Kwụ ya n'aka, kwụ ya n'aka. Kwụ ya n'aka. Aka o je ewe bụ. Mba, ọ dịrọ kwụ ya n'aka, ọrụ nwanne ka ịbụ. O, unu ebe kentị. Akụba life unu na-ebi, mgbe unu eru eji m ka unu ya aghọta. Ịmara life akata ọ na-akwụ na kwọdị unu ka mgbe m na-eto na street ka a jara ịgwa gị na street. N'awada a jara ịkọ ihe meenụ kwewatago dịrị unu n'udo. Ọkwa maka gị o. Echi ka mma mbọ nwere nọrọ na ọfụma. Na ọya gị onye ejikwa ego ịga bụ onye nke tinti mmanụ nọ ojugbo ọkwa itelu na uzu arị nọchi ịgbụ ihe phone anyị ka na ihe amma na iPhone nke anụ ana Jesus ya ọ phone gị ka ị na-achọ iPhone ya otu aka o si eme phone ntị bịa ebe ahụ ma ji mala kwudi ka egwuregwu nke hey Oga! Mbampa bia ai! Tambara mpe kwata pisi okwa ta woko omo iwo obi oiso ta America kwa ndibulu mmiri Jesus mpoli me go dia na phone gi biko na phone gi daddy asebulu guys na phone gi oli uru were the phone ko wala biko amado na ma chine ka wala biko o we formula iwe ka ke oku were phone yes na biko say yes amado no were phone iwe 38 code daddy Joseph the carpenter. Phone be a car phone. iPhone. So unu feel no na alo kam. Bolu me lo dia biko te kwa mu. Mba ke bosu mbido lo alo. Anu ko na praise sometimes ma gba nyu na be nu na eke ko. So mo aka unu fo by concha Formula 224 na agba ona na agba Formula 541. Oya bi advice ya. Mo akwa. Imi ya menu. Unu we look na phone erube emeka ofo. By now meto oya. Mbado oli bo chama mdiwe obi. Ife ya foketa bu SIM card. Iwe do obi, iwe do. Malo no di no cam. Enwe m obi sala. Adabe wiwe ngwa. Wan pa wona wero di phone. Eji me ga ebe anu a. Otene ga igwa. Not kiche bo so iso. Not kiche. So go bido na. San ya ji wan pa. 15 kan je eba kita na. Obili ga manage o just email ya because I na 15 ndi mgbo. Umutunubu. That's obili ga bi ulu ayam. Umutunubu. Desi ala. Yes. Ndị ala. Otu aka o si. Nwelu nke akata rie rice and beans, nwelu nke afọ wa onye obodo na awa.